Igbo kwenu Igbo kwenu ụmụ Igbo kwezuenu anyị nwere ndị Igbo nwe m mma mmanụ ekene m unu. Ọmụ bụ onye eji Mr. Adejdude wee malụ worldwide, onye eji eziokwu wee malụ, ọbịa m n'uche nkwupụ because onweghị nke amụ mụ eme. Enago m wee chee ihe m chọrọ ịgwa ụnụ na chee iru chee ya azụ wee mata na anyị nwapụ ndị Igbo bụ anyị na-eme onwe anyị. Ọtụtụ n'ime nwere gara asị ka ihe onye nke a na-akọkwa ihe a, ka ihe onye akọkwa ihe a. Gee m ntị na-esi m oru wee bịa ka ya na-ekwudi ihe a. Ha bụchagodinu ihe ndị ugwu na-eme, Buhari and ndị Fulani herdsmen or Adams Oshiomhole APC or whatever. Ka anyị natagodunu be anyị. A na-ekwu okwu maka ana ndị Igbo. Gị bụ onye Igbo na-agụ na-aba na-ahawo ka enwee Biafra. Adọrọma anọkwara m n'ụgbọ ndị si ka Biafra hapụ ịbịa na mmezu. Ọ dị possible self, achọrọ m ịbụ onye isi fa. Ama mba. Eso m n'ife a na-eme na ana Biafra. Akwụdosiri m ike na Biafra. In fact, adịkụ m ready ịnwụ for Biafra. But ka ewepụgodi nke ahụ aside, ka anyị kọrịta akụkọ gbasara onwe anyị. Ị na-agụ n'ibu nwa Igbo, n'ifuru onwe gị n'anya, fụọ nwanne gị n'anya, mmadụ one bụ onye Igbo ka ị nyegoro aka. Ike ihe mma ka ihe n'one bụ ihe ndị Igbo na-arụ imere ihe nke onwe gị bụ ihe gị na ezinụlọ gị ya na-eme, ọ ga na-eji na-ebi ndụ. Ụfọdụ n'onwe nke ụlọ aghọtabe ebe m na-eje, gekwanụ ntị nọdụ anyị ka ya na-ekwudi ya. Chukwu gọziri Igbo ite ọgụgụ isi jụọ ese, ịmarọ ịjụọ ese. Chukwu gọziri Igbo wite echiche amamihe nke ndị oyibo na-akpọ wisdom. Na ọ dị gọvanọs niile bụ ndị Igbo, gọvanọs enwere n'ala Igbo ka onye nke na-enyere nwanne ya aka. Imagine a gọvanọ kpọrọ onwe nwa Biafra ya enye award ka arụọ iro ọ ka arụọ gọọmenti haus. Ijegoro Dangote cement ebe ibe eto cement bụ nwa Igbo nọ ebe ahụ. Ụlọ sị na ụnụ nwa ife. Ịma a na-ekwu okwu sometimes ndị Igbo na-agụ, yes, ndị Igbo nwa ife, mụ ama na anyị nwa ife, mụ ama ada nwa aka. Ndị Igbo nwere ọgụgụ isi, bet anyị nọzi na-emezi ka asị na mmụọ nsọ abụrụ ọdụ Chukwu. Gbazie nkịta ndị nwanne bụ ndị anyị na-efe iru na ha bụ ndị okpo, ndị horiho a na-eyuzuzi anyị. Nwanne tụlee n'ihe a na ọdịrọ nice. Ịbụ gọvanọ, ịmara ibe eto simenti dị ebe a. Nigerian government, Buhari, Obasanjo and the rest of them frustrate gide this man, made their own person Dangote the number one. The whole of the federation ana Igbo niile na Nigeria niile gba gburugburu, it depend there on one person. Nwanne chee na ihe eche, because a na-ekwu okwu sometimes ọ dịka asị na maybe I'm not trying to create any bias or with them kewa. Enwegodi Biafra, Nigeria na Biafra bụ ya bụ nwanne, you know. But ihe m na-ekwu bụ ka anyị chegodo echiche, chebie echiche n'ihe a m na-ekwu. Gị bụ gọvanọ, ụgbọala niile ị na-agba nke bụ nke ịnọsi ndị a, ịnọsi na ọhụụ Igbo the number, okay, if ịnọsi na-abụ the only person enwere n'Africa na-arụ moto, yet Nigeria did not recognize it. Ọ bụ na ọ bụ ihe ụmụ Igbo ordinary citizens nọsi na-enweghị ihe achị kwudosiri ike, ndị GT bịa frustrate ịnọsi. Gekwanụ ntị na aka m na-abịa okwu ka nkụ na-ehi iti na-agba m because eji m iwe, echego m ihe a emebu nka mgba nkịtị, but echee na nye bụ ihe chee ya iru chee ya azụ sị na m na-ekwu because ama na onwe ndị uche ha erubeghị n'ihe a na-ekwu ya bụ ha n'onu m, uche ha eruo n'ihe a na-ekọ.
governor of Anambra State, governor of Imo State, governor of Ebonyi State, governor of Enugu State, governor of Akwa Ibom State, governor of Ekiti State, governor of Rivers, governor of Delta, governor of Port Harcourt. Okay, let's ka nursing standard moto nursing ndoro abo standard governor say governor ebo useless governor ebo nwere Kenya. Your stars nko all these government vehicles eji run daily activities. Onwurofu ni me bụ nke nursing. Aka na abiakwa. Ebia na tomatoes. Una mana sen liter bụ nwa Igbo na-atụ ya. Erisco, ịmana nwa Igbo nwe ya. Unu gbapụ ya. Gbaba na eri tomato na amaghị ebe esi wee bute. Onye Igbo ya arụchacha mansion, decorate chacha shop ya. Ọ dị standard, international standard. Kpọọ ngwa ahịa. Mana onye Hausa ya arapịa. Jee na kanta dị n'akụkụ dustbin ebe onye be ha na-ere afịa. Jee ebe a jee patronize ya goo ya afịa. Unu kpọọ ya amaghị ihe. Unu kpọọ ya amaghị ihe. Ịkpọọ ya amaghị ihe. Ọkụ anyị nwa bụ ndị Igbo ya bụ ebisi ịbata n'ime ndị Hausa sụrụ ha Hausa kpọkọta gị ka nwanne ha. Bet gị nwa bụ nwa Igbo. Mmadụ ole ka na-akpọkọta ka nwanne gị. Ndị Igbo chegharịa anụ. Apụta buru flag ikpọps masị ọ bụ ewuo na aga ikpọps bịa. Adọrọkwa m against it o. Bet onye nwe eze, onye nwere ile were ego ezi ọnụ. Onye nwere ile were ya go ezi ọnụ. Because a na-agụ na Biafra. Enyegodo anyị nwa bụ ndị Igbo Biafra na ka ihe anyị emenwu. Jee jụọ ma esi win Big Brother si ebiri nursing moto. Whether that motor disappoint again in any way. How would you even expect nursing? Check all the nursing motors. They meet up with the international standard. You compare nursing with maybe Range Rover or all these things. Are they the same price? But I know can you happen to Igbo Christian na-enyere aka? Onwete more money. When he limited the standard of his productions. But onye ọbụla na-agharịrị anya ịkpata 1 naira ka igo moto ịgbaje Toyota ịgbaje Hyundai ịgbaje Nissan. Ị na-promote international obodo ndị ọcha. Hapụ nke dị big. The other day I was interacting with Omenoko bụ onye na-atụ sendita tomatoes. Abara m ọfisi ya na mụ ọdọfi hie. Wee were anya m wee fụ nwesi ọga m onye ụmụnụka ụkpọ dị na Nnewi South. Nwesi ọga m ọ gị nweta sendita. Ọ sị m nwanna na ọkọ nya na-atụ ya. Nwee sị ụmụ Igbo ndị Igbo ntọ ọnụ. In fact, ndị Igbo na-amara ife unu gbuo okpo. Ihori ihe unu bụ. Unu ya echegharịa. Akwa okwu owuwena na ndị ugwu na-egbusisi ndị Igbo. Akwa owuwena na ndị ugwu na-egbusisi ndị Igbo. Asọkwa m onye ọbụla je gbuo mmadụ. Because anyị bụ ndị Igbo anyị na-value life. Anyị mụ ihe life bụ. Anyị na-egbu mmadụ. Amaghị anyị asị ndị na-egbu mmadụ. But iche na echiche. Ịbịa Lagos. Check all the latest houses sitting in Lagos, companies, factories everywhere. On ndị Igbo. Ịba na Igbo dị ka afịa. Ekwuwe na okwu a mbụ. Eji m ike ekwere mmadụ wee kwuo nya bụ okwu. But wepụkwa na ike ekwere mmadụ na ọ politician that's supposed to represent us there, quite all right. But anyị nwa bụ ndị Igbo ji ego. Ike ekwere mmadụ asef salary ahụ ofiro na Federal House. O nwere som ndị Igbo ya ụka aka kwuo that money times 2. Ego ole ka ihe ji ga-eme na anyị Igbo. A na-asị ọsọ chụma nwata n'ama ọgbana ikwu nne ọgbana be nne. Unje na-develop si other states, western regions and northern regions, hapụ eastern part ọdịda anyanwụ anyị Igbo. Ọsọ ya atakwana one day. Adịghị ekpekwe ka ọ taa mana ọta nwanne ya agbaje ebe ka ya agbaje. Onye Igbo onye tonite ọgbagote Lagos, jebe Jos, jebe Kano, jebe Kaduna ijecha ọrụ.
ijekwa ebe ahụ onye ewekwa gị n'ọrụ abụrụ onye Igbo. Unu ehe eche echiche, unu ehe eche echiche. Onye Igbo ya etolite gụba akwụkwọ ọ gụrụ nwee first class ọ pụọ n'Igbo jebe na Yoruba ọ na Hausa ije chọọ ọrụ, ijekwa na Yoruba ma na Hausa ahụ onye Igbo ya ewekwa gị n'ọrụ. Enwere m ike akọwara m ya ọfụma, bet ndị ọka akọwa si n'onu nke m a wee kọwaa ọfụma ka ndị ya anụnụ. Biko ka ị na-anụ okwu a ọ gakwa mma chie ya kewaa ya to ndị Igbo niile, onye ọbụla nkwa onu m ekwupụkwara na m ọha na eze ọbasi dị n'igwe ka m na-ekwupụrụ. Ọbịa m n'uche ekwupụ m, ọ ka m si eme. Ọbịa m n'uche nchee ọ bụrụ ihe toro ogologo ekwuo m na vidio, ọ bụrụkwa ihe dị nke ede m ede na amakwakwa m ede. Bet nke a bụ nke si na m eji aka m wee were ọnụ nkwupụta ị na-ekwu ị na-ene m anya na mkpụrụ ọnụ, na-ene m anya face to face. Ndị Igbo kwesịrị iteta n'ụra mụrụ na anya. Ibe eto simenti na-adanazi adana. Ibe eto simenti ka m compare with Dangote. Nwe ebe Dangote ji ana ama aka nwa ada agba n'aka no. Ana ama aka. Onwe ebe Dangote si, onwe ebe esi we Dangote ma ibe eto. A to Z oil ọkụ ndị Igbo. Ịhapụ ije mabu ikwu obi. Igbabu Orlando. Mabu Fort Oil. Na banki onwe Igbo nwe banki Diamond Bank. I don't want to come into that because I don't know what transpired. Onye Igbo nwe Diamond Bank. Kekisi na ya dị ha. Ịma ndị be anyị sị onye ama ha ka ọha eburu ya gafee ama nne ya. Chukwu tụrụ gọzie m echi mkpata ego igo moto ịnọsi moto ka mma agba. Ana m aga the other day na Ikoyi, Lagos State. Wee fụ ka ịnọsi moto bịa gbafee m, ọ bụrụ ndị TVC. I made a comment. Esere m ya foto. I even stopped the driver. The driver chekwa na ihe dị anya aka. Nsị ya nwanne ije gwa ndị onye isi unu bụ etụtara ejigo moto na nna anyị ya n'aka. That from today not TVC to my best station. Agwara m ya agwa akwụsị driver because o dey ji ọkụ ụmụ mara na otu gị ha dị n'obi. Check in motos, very standard, very beautiful, very outstanding. Arapia ije gburu nkapụ ma efu ihe mere ijego otu kago Camry na-agba ya na agụrụ inwe moto. Ana Igbo anaghị ka ọfịa. Ịbịa ebe a nọ afụcha mansion arụ ihe na-azụ ebe nna ha ọ bụrụ kpọka mkpọ ụlọ because ịtụ ọkpọ na akpaka m achịrị ọgwụ so ọhụrụ na ka esi egbufu my mom egbufuo my dad, but I won't stop talking. Onye eme mkpata ego echi ahapụ m ana Igbo. Mkpata ego echi ana Igbo bụ ihe bụ ụzọ rie ego m ebe m nọ wee too. Amụrụ m na ana Igbo, egụrụ m akwụkwọ na ana Igbo before m bịara oyibo na Lagos. So ihe nne na-agwa onwe Igbo ọbụla nwere ọgụgụ isi bụ ihe amadụ ọ dị edu onwe gị. Ị na-arahụ ụra teta n'ụra, amaghị m onye nọọsị mbụ, amaghị m onye omenụkọ bụ do na mụ na-esi na from the same village, amakwụrụ m ebe risko bụ bet ofu Igbo ahụ ka anyị chabụ. For that we should patronize them. Ọ anyị ọ gwụcha ka ọla m n'ọnụ, onye nwe ndụ ya duo onwe ya. Ndị Igbo ekene m ụnụ ya dịrị onye mara nke onye chiri ya zelu mma na-ekwukwa ọgbakwa n'uche ekwupụ m. Udo dịrị ụnụ.